wesi ndụ mmiri ndụ azụ. Asị m mmiri atana ma azụ anwụ na. Asị m konye chiri onye azụ elu. Ndị be anyị ekene ọmụ onye ọbụla. Onye na n'ụlọ ya n'ụbọchị nke tata bụ Maazị Achebe Paul. Ozi a na-ezi n'ụbọchị nke tata na-ezigara ndị na-afụkanata maka ọdịnala Igbo ya na ndị dibịa ọdịnala Igbo. Ya ndị na-afụkanata maka ọdịnala Igbo ya na ndị dibịa ọdịnala Igbo nke ndị oyibo na-akpọ the traditional prime minister and the native doctors of the land. M ga-akpọ mmadụ na-abụ sọsọ afa wee mebe ife onyonyo a, mana ọbụla sọsọ mmadụ na-aba ka m na-ezigala ozi ya. Ndị na-ezigala ozi ya ndị dibịa niile nọ n'ala Igbo ya na ndị eze nwanyị niile na ndị na-afụkọnata maka ọdịnala ya ndị igwe na ndị onowu na ndị traditional prime minister. Ọha nwa ka m na-ezigala ozi niile a. Ma tọọ ntị unu n'ana. Mmadụ na-abụ ka m ga-eji as a point of contact wee deliver this message, and achọrọ m ka ozi anụnwa zigara ha na-abụ luo ha ntị ka ha wee nwee ike wee mara ebe ha ga-ebido wee nụba ọgwa. Mmadụ na-abụ m ga-akpa afa wee zibe ozi ya nchọrọ izi n'ụbọchị nke tata bụ ofu onye bụ Mmiri eweilo okalaokwu na ịgba arịa m nya Emeka Disensi of Eli, popularly known as Mmiri eweilo okalaokwu na ịgba arịa m, odogwu a na-afụ anya. Ofu onye na-eme ife siri ike, nnukwu mmadụ ka ịbụ. Ndewo, nke ka m chọrọ use wasị ofu onye. Onye nke ịbụa bụ Mathias Ezeaku or Ordinance Ugodi Mathias, ka anyị were ezigbo afịa mbụ Ejiofor Ezeaku of Igbo Love Themselves. Nke nwa bụ onye nke bụ a ga-eji as a point of contact wee mee ife onyonyo a. Ọ bụla na ndị ọzọ ada eme ife, mana ajọs nchọ ịkpọpụta afa mmadụ na-aba wee gwazie ndị ọzọ niile, maka na mụ ama akpọsisi afa niile afa karị ndị na-emesi ife ike. Nchọ ka ala Igbo dị mma, most especially the Igbo culture and the Igbo tradition. Ha ka nkụ mmadụ dịka Chimarin Temple, ha ka nkụ, mana ka anyị gaa ka ọnụbi onye anyị bịa. Ihe kpata njụ ebịa ime ife onyonyo n'ụbọchị nke tata bụ na ofu bụ na afụgo m ọlụ ukwu Ezeaku Ejiofor na-alụ and mgba a na-agba ya n'ụzọ dị iche iche, wee fụkwa ọlụ ukwu Mmiri eweilo okalaokwu na-alụ, wee fụkwa mgba a na-agba ya. Mana nke ikpeazụ a, ihe ndụ esi na m ga-eme ife onyonyo a bụ na afọ m Mmiri eweilo okalaokwu ebe ọ na-aba mba maka odumeje nke ha na-akpọ Indaboski Bawose. Na odumeje je gba alụsị ọkụ o mebie, nke abụrụ ofu ọ bụrụ izi ọ na-eme ihe dị ọ na-egosi. Na ozi na-ezi bụ ọ bụrụ na ama m na unu ga-emenwe, achọrọ m Mmiri eweilo okalaokwu na Mathias na ndị ọzọ niile bụ ndị dibịa niile nọ n'ala Igbo ka unu binye ọtọ wee mee ihe ziri ezi. Gịnị bụ ihe ziri ezi ahụ unu ga-eme? Onye ọbụla mbụ onye Igbo na-eme ife ọdịnala, unu kwesịrị ịbịakọta ọnụ wee jikọ aka ọnụ. Onwe pastọ ọbụla maọbụ reverend fada maọbụ evangelist maọbụ bishọp mbinyere ọtọ wee jee gbaa alụsị ọbụla ọkụ maọbụ obi ọbụla ọkụ maọbụ anything gbasara ọdịnala ọkụ. Unu nyere ọtọ, unu ruo n'ụlọ ụka onye ahụ, unu agba anya ọkụ. Mana bifo unu ga-eme ihe dị ọna, unu ga-anatagodi ikike wee mitie chọta ofu onye ọkaikpe ọnụlu n'okwu wee rejista anụ na from now henceforth mbụ bido ugbu a wee gaba na onwelozi onye bụ onye ọbụla mbụ pastọ, reverend fada or bishop or evangelist nga ebe ọnọkata ọ sị na agụ na-akpịa ma ọ na kaikai ka ọnwụ wee nyere ọtọ jee gbaa alụsị ọkụ. Ọgba anya ọkụ una ma ụlọ oke ọkụ, ọnyanwa bụ na
unu ebidogo protect our culture na tradition. Ma ọ bụrụ na unu emelie onwere mkpa anyị tikete n'ụbọchị nke tata ka ọkụkọ, maka na ọsọ ọkụkọ ka egbe na-ebe obulu nwa ya otibe mgbu, onwere ihe ọ ga-eme otiche mkpu ọba anyị mụ nọ ebe ọzọ elukwa ọnụ 30 minutes ebe ọzọ abịa bulukwa nwa ya again. Nyanwa ka m ji agwa unu na Nigeria ahụ unu nọ na ya enwere constitution nọ na dati, enwere iwu obodo njikọ Nigeria nke si gị dati na onye ọbụla nwere right ife ihe ọbụla ọ chọrọ ife. Mgbe ọ bụrụ na ị chọrọ ife oche ifebe oche, ọ bụrụ na ị chọrọ ife anyanwụ ifebe anyanwụ, ịchọ ife ọnwa ifebe ọnwa, onwere enwe right ịkwụsị gị efe n'ihe ọbụla. And enweghị any person nwe right ibutu or idemolish ebe ị na-ekpe elu chi gị. Sọsọ ofu onye bụ ihe nwe right idemolish any place, and that onye ahụ nwe that right bụ government. Sọsọ government nwere ike demolish anything na any part of the country ọnụ. Ma ụnụ ụka ma mosque ma sharan, ọ bụ na government nwee ihe hafụ maybe na commit crime na harbor ndị kidnap na your sharan ma ọ n'ụlọ ụka ma ọ na mosque, ọ na-aka gọọmenti nwere ike ikutie. Ọ bụrụ na pastọ nwere ife ọfụ na ị na-eme die, o nwere right ịbịa mụnye ọkụ n'ụlọ alụsị obi alụsị ọkụ. And achọrọ m ka unu bido, maka na ọgwụ anụnwa na-anụ ka m kọọlụ na ofe ife mmiri eweilo na Ejiofor Ezeaku. Ihe a na-agwa unu bụ ndị omenala and unu ma na eziokwu. Onwelo the spiritual control the physical, yes, no doubt about that. Mana physical need to work for the spiritual to manifest. Without physical actions, the spiritual work cannot manifest. And without spiritual work, the physical work cannot also manifest. To show you that two of them work pari passu, vice versa. Hana bona alụkọ ọlụ ọnụ. Now, ijụrụ onwe unu kedu ihe kpata na egwu ada ekwe ndị Kristian eje amụ mosque ọkụ? Ka mosque bụ ụlọ ụka, why na ha daa amụ ọkụ? Ijụrụ onwe unu ka ife kpata na ndị Kristian ndị pastors a anaghị ayịlala ha eje amụ Jewish place of worship ọkụ? Maka gịnị? Ndị na-afụ protect their own. Ọ bụ ngị nwa bụ chief priest, ngị nwa bụ native doctor, ngị nwa bụ onye ọdịnala ga-protect your place of worship. Ọ bụla mma ahụ ị na-efe ga-protect ya, ọ ngị nwa ga-protect. Mma ahụ ị na-efe bụ ume ka ọ ga-agba gị n'ọlụ gị ọgụ ime mmụọ dị na ya, ngị nwa ka ọ dịrị n'ụrịa nke a na-afụ anya. Ọgwụ ọbụla a na-afụ anya bụ mmadụ na anụ ya, ọbụla mmụọ na anụ ya, mmụọ a na-anụ ha ọgụ. Israel unu na-ekwu okwu ya tata anụrụ ọgụ, enweghị ebe Chineke nụrụ ha ọgụ spiritual. Ha nwaji aka ha nụọ ọgụ ha physical, Chineke agbaghị ume. Ndị Igbo, ọ bụrụ na anyị chọọ ka akwa elu ọdịnala anyị ugwu, anyị ga-anụ ọgụ anyị physical. Unu ga-enweta ikike odumeje nyile ọtọ gba unu ụka ọbụla obi alụsị ọbụla ọkụ, unu agba unu ụka ọkụ, ikpe apụta na kọtụ. Mgbọsị ahụ a na-apụta dị ikpe na kọtụ na-agbala unu ụka ọkụ, nyanwa gbara alụsị ọkụ. Ndị dibịa niile na ndị ọdịnala niile ejebe na ya bụ kọtụ. Elute na kọtụ ahụ ọnọlanụ, unu anọlanụ ka amalụ ka kọtụ ngwa nsị gị na onye ọbụla nwere right of worship, enwe ike isi unu je lụọ ọrụ ụka unu ụka ka ọ bịa yere ọ bụ idozi alụsị na agwa ya na ihe spiritual things. N'ime ebe ahụ unu nọ unu ga-eji wee gosi ikwu unu, ebe a ka alụsị ga-anọ wee lụọ ọrụ. Maka na unu bata na kọtụ ọ nọla anedu unu na-akịa nsị, ọ bụrụ ibi na-adịa, ọ bụrụ ụkwa bashu a na-akịa dịa. Lọya ahụ ọ ga-akpọta dị ga-ekwu okwu na chi gwa m na anya bụ lọya bụ isi na abụọ olute dị ọdọ ogbi, ọmalụ na ike dị n'ọdịnala. Dịsị ndị pastọs a na-eme ya nọ bụ unu nwa na-agwanye ha ọgwụ ha ji abịa eme ihe a ha na-eme, na onwere pastọ nwere ike ọgwụkwọ another native doctor gwanyere ọgwụ obere ọgwụ o ji wee ka o ji eme ya. So my brother Mathias Ezeaku, ịdị well connected. Ihe need kịta bụ ọkwifu ndị a dịka Pastor Ebuka Obi, Mbaka, Oduweje, onye ọbụla perform miracle iwelu police ma onye ahụ arrest. Na ihe ahụ bụ is a scam.
nke perform eju eme ihe dị a ime onye arrest ọ bịa na court bịa gosie to stop all these things. Ihe njago unu ya bụ na unu bido gbaba dịse akọba ọnụ ihe dị a nke anyị na-efu nke ha dị efu. Unu ekwesịghị iji true government. Ọ bụ true government ka unu ga-eji wee nata ike. Na chọọchị tata dị secured bụ because na ndị bishop, pope na ndị pastors ha meet government a secure church. Na mosque dey powerful today bụ because na imam and the emir meet government secure mosque. Ohechebelo ka Chukwu ha bịa secure mosque. Jewish dey powerful today because na the gịnị ka na-akpọ ndị Jewish this thing echefugo m rabbi ha follow government, the law of the land, protect the Jewish tradition or religion. Hindus bụ the same thing. Unu abundo omenala, unu accordingly iji the law of the land, the law of government to protect your place of worship and all these things. Onyo akanja akpọ unu okwu ka unu bido n'oge wee mebie n'oge elugo mgbe ga-ejimie. Onye unu ụka ọbụla ịmache ka agba nke gị ọkụ bifo unu aga agba anya ọkụ, unu ga-anọ na union. Ọ bụgodo ha nwa bụ ndị pastors na ha nọ na union, unu ga-anọ na union na-emekọ ife ọnụ. Ama na onwe ha ebe ọgba ọ dịla izi mana ọ ya adị izi. Ọ gịnị na-abụ na ewepụta n'ofu onye wee set example. Ọ tata ka ebido wee mere anyị ife a. Anyị pụta anyị kwuo ya ka ọnụ na Facebook ọna Fada Ene merie na free. Ebube Monso make ọ na free. Mụ na-emelụ ihe unu ju ebulu ndị ọdịnala anyị ga-eje na-agba bọọlụ. Ihe anụwa wụ part 1 ozi nchọrọ izigara unu. Enwere m part 2 of ihe ọzọ m ga-agwa unu, mana m ga-echebili unu ka mmalụ ma nwere onye unu ga-respond na this video. Ọ bụrụ na efia mmiri eweilo maọbụ ma tayas Ezeaku imenifụ ya and unu address ye the issue, tinye na okwu ọnụ. Ọ bụ gọọmenti ka unu ga-eji wee kwanyite ọdịnala. Ọ bụ gọọmenti, the law of government ka unu ga-eji wee protect a place of worship of ndị ọdịnala, and unu etinye iwu ya n'esie. Ọnya bụ ihe nchọrọ igwu unu. Ihe nchọrọ ikwu ọgwụcha ka ọra m n'ọnụ. Aka m bụkwa nwanne unu nwoke Maazị Achebe Paul wee sị chelụnụ m maka ife onyonyo m ga-abịakwa gwa unu ihe ọzọ unu ga-etinye aka na ya, maka na ama m na unu menwulie. Ezeaku Ejiofor ịgbago mbọ ka nwoke kịta anụ a woluzie nu law mbụ the law ndị n'obodo ahụ unu nọ ya wee protect ya na ife unu na-ekpelu, maka na mmụọ ọbụla enwere mmụọ ga-anụ ọgụ ifie. Physical war is meant for human being and physicality, not spiritual. You don't fight spiritual war physically, and you cannot fight physical war spiritually. Even God cannot bless you without using physical human being to bless you. No matter how you marry, all man to tell you that anything you need to do it practical. Nyama ala anyị niile mma. Achọrọ m ka ya bifo onyonyo otu nnukwu ogologo ọnya ka nji wee gbuo ya kenke, maka na enwere ife ndị ọzọ m ga-etinyecha ọnụ. Mana ka unu bidogodu na nke anụwa, protect godunu ebe a na-worship, ka unu matagodu na ọnụ a ka ọ dịrị ime ka ndị anụ akwụsị ịgba alụsị ọkụ. Mụ na-etekilo any action, mụ na-ebintelo wolu n'ukofu onye set example ejekpe anya na court ka amalụ the law nyelu the pastor ike ije gba ụnọ alụsị ọkụ ka the crime onye ụnọ alụsị ahụ commit ka okwu onye before the court. Then ọ bụrụ na okwu nwurizie nke anya gbara ọkụ all the same ya ọfụ n'ụnọ alụsị a eju egbe ọkụ ka unu a na onwe unu mfụkwa n'ụnọ ụka wee gbaa ụnọ ụka ọkụ. Unu ada eje ụka, which means ụka is an abomination to you. So for that he remain unworthy to you. Ịgba anya ọkụ egbe ụnọ ụka ọkụ, ọ bụrụ vice versa. Simple as that.
then gọọmenti etinye ọnụ efu gọọmenti etinye iwu machie onye ọbụla bụ pastọ ọ dịsị ndị ochi pastọ anụ a ije gba agba ọbụla ahafụla alụsị ọkụ ọ ije mee fake miracle ọ gọọmenti law court kunu ya agarịrị wee mee ya ndị ọzọ na-aga court is meant for people ịga there daalụkwanụ nwanne m nwoke ekene m unu ndewonu